emume omenafọ bụ emume omenala akpọrọ Adazi Nnukwu Cultural Festival bụ nke were ọnọdụ n'abalị 31 bụ nke na-ewere ọnọdụ n'abalị 31 kwa afọ ọbụla nke ọnwa Disemba bụkwazi nke emerubere maka afọ 2024 n'ụzọ pụrụ iche dịka e nwere mgbakọta ndị nọ n'ụlọ na ndị pụrụ ụzọ ije. Ebe mma were ọnọdụ bụ Town Hall nke Adazi Nnukwu. Anọkwazi n'oge a nwezie asọmpi dị iche iche. Gere ka akụkọ nha n'uju. N'okwu ya na oge mmemme ahụ, onye bụ President General nke obodo Adazi Nnukwu bụ Chief Cyril Aneto kenekwere onye mba ofesi nke US bụ onye na-akwado mmemme ahụ kwa arọ bụ Maazị Obum Mmadụemesi maka aka ọrụ ya nke obodo ahụ na ndị na-akwado mmemme ahụ ka mmemme ahụ na-aga n'iru kwa arọ. N'okwu ya, onye bụ onye isi oche nke otu ụmụ nwanyị na Adazi Nnukwu bụ Odoziakụ Chumude Ọnụbolu kwusiri ike na dịka mmemme ahụ na-aga n'iru kwa arọ, ọ bụgoro ihe eji akụziri ndị ntorobịa na ụmụ agbọghọ omenala Igbo, bụkwara ihe na-eweta nnọkọ ọnụ, na-eweta udo yana agamniru nyegara obodo Adazi Nnukwu. Otu onye ihe omenala na-amasị bụ Chief Ikechukwu Chukwuma bụ onye kọwara na mmemme ahụ enyego aka kwanyite omenala Igbo n'ebe ọ dị ukwuu, nke Reverend Father Livinus Obianusi kwusiri ike na omenala ndị bụ ihe na-ekewe ha, nyekwa ha nkwado mere ka ha pụọ iche. Site n'obodo Adazi Nnukwu nke dị n'okpuru ọchịchị Anaọcha, aha m bụ Kenechukwu Chukwudi n'akụkọ ụwa ABS.